Hello, good evening. Abalị ọma o. We'll go ahead with the continuation of food-related items in Igbo. Today, let's look at what the Igbos call the following items, and we'll use it to make a sentence. Butter, nri abụba. Ego ole ka ị zụtara nri abụba a? How much did you buy this butter? Ice cream, ude oyi. Aga m ewetara gị ude oyi. I will get you some ice cream. Milk, mmiri ara ehi. Ọ na-aṅụ otu iko mmiri ara ehi. He was drinking a glass of milk. Cassava, akpụ. Akpụ a buru ibu. This cassava is big. Beans, agwa. Ugbu a, agwa dị oke ọnụ na Nigeria. Now, beans is very expensive in Nigeria. Bread, achịcha. Chiamaka, bịa zụtara m achịcha. Chiamaka, come and buy bread for me. Rice, osikapa. Nne m siri osikapa eghere eghe. My mother cooked fried rice. Alright, let's go through it again. Butter, nri abụba. Ego ole ka ị zụtara nri abụba a? How much did you buy this butter? Ice cream, ude oyi. Aga m ewetara gị ude oyi. I'll get you some ice cream. Milk, mmiri ara ehi. Ọ na-aṅụ otu iko mmiri ara ehi. He was drinking a glass of milk. Cassava, akpụ. Akpụ a buru ibu. This cassava is big. Beans, agwa. Ugbu a, agwa dị oke ọnụ na Nigeria. Now, beans is very expensive in Nigeria. Bread, achịcha. Chiamaka, bịa zụtara m achịcha. Chiamaka, come and buy bread for me. Rice, osikapa. Nne m siri osikapa eghere eghe. My mother cooked fried rice. Alright, we'll stop here today. Please do well to practice what we have done tonight. Follow me on Instagram. Subscribe to my YouTube channel
and click on the notification bell to be notified whenever a new video is posted. My name is Ibeya Okuchi. God bless you. Ka emesịanụ.